Ụtụtụ ọma ụmụ Igbo dị njem ọnụ. Tata bụ na Eke. Asị nke Eke taa ketara anyị ihe ọma. Anyị ga-adị ka echi na echi adịghị agwụ agwụ. Anyị ga-apụta ihe dee ude ka ebu. Ejiri ọnwa adịghị eme mgbọrọgwụ ka adịghị eri ihe onye mmụọ anya. A sị na nwa eze adịghị efu na mba. Ya gaziere nwoke gaziere nwaanyị ise. Aka m bụkwa onye nke gị Ugochi tubelu nwa afọ Oraifite Nwa Adama anyị na-akpọ alụ Oraifite. Abịa n'ụbọchị tata ka m gbasakwa ozi ọdịnala dịka anyị si eme kwa ụbọchị kwa ụbọchị. Isiokwu n'ụbọchị taa bụ ịma mmụọ. Ịma mmụọ amaka. Anyị dọtakwara okwu Igbo a na-ekwusi na ịma mmadụ amaka, ọkwa eziokwu. Etu a esi ekwu na ịma mmụọ mmadụ amaka, etu a ka o si dị nnukwute mkpa ịma mmadụ. Ịma mmụọ, a na-asị na ịma mmadụ amaka. Mụnwa wee na-achịkọwakwara gị na ịma mmụọ mara mma nke ukwuu, maka na ịmara mmụọ ife anyị eme gị. Ana m alaika mmadụ na-etukwa ihe na-eme na be nna gị. Ndị Igbo na-atụ n'ihe asị na ihe na-esi na nke onye akarịa. Ịmara na be nna gị, mmadụ chi gị, mara na be nna gị, mara ndị ichie be nna gị, mara ụmụ mmụọ dị be nna gị, mara ndị ichie ukwu na ndị ichie nta. Nwanne ife a ga-eme gị ịma mmadụ. Ife a ga-eme gị maka na ịma mmadụ, ịma mmụọ. Ka mmadụ ofu na Baịbụl, o nwere otu nwaanyị a na-akpọ Dọkas. Wee sị na nwaanyị a na n'ọgọgọ Pita. Wee sị na mgbe nwaanyị a nwụrụ, na ndị na-eso Kraịst bịakwutere wee fụ ya. Ndị mmadụ wee were akwa, were ma akwa ma ihe oriri dị iche iche, ihe niile ha nwetara, ihe sara aka, ihe àjà ha nwetachara n'aka nwaanyị a. Ọgọ nwaanyị a mechara ha n'otu n'otu wee na-eche Pita n'ihu, na-asị ya na-ekwe na ihe nwoke nwaanyị a mere anyị, na nwaanyị a dị too good to die. Wee sị maka ihe akwa na intercession na ekpere na ọfọ ndị mmadụ na-agọ na ihe ọma nkwupụta ha ihe ọ na-eme. Wee sị na Pita wee kpọte nwaanyị a n'ọnwụ. Ọgọ Pita, ndị na-agụta akwụkwọ nsọ ya agụtago ụdị akụkọ dị etu a. Etu a ka ọ dị na mmụọ. Iburu omere ọra, ọnya ka eji asụ Igbo sị na the law of principle, givers never lack. Imezi n'aka gị mmụọ ka mata ka esi echi ihe na biznes. Mgbe ị pụọ ọlụ oyibo pụrụ, ị gwara ndị ichie ebe nna gị na ebe na-apụ ọlụ oyibo, ị wapụrụ ha ọjị, gwa ha na ị na-apụ ọlụ oyibo. Ị na-emekwa ogologo ịgotara ha ihe. Ịmara na etu ọ dị na mma ma mmụọ ka ọ dị na be mmadụ. Ọ bụrụ na ị mụtara nwa, nwee nwa ga-adị ajụkwa ese, kedu ihe wee ya sị na akara nwere nwa. Mana onwe nwa gị na-awa ọnọ ọzọ daadị nne nka, daadị nne nka, ị gara agọrọ ya ọfọ ndụ, imekwe ka ihe eme ya. Ị nọrọgoro n'ụlọ dịka onye nna wee nụ na nwa gị a na-efe esi chalenji ọbụla, ị ga-ewepụta ụkwụ jebe oru, jebe Igbo ka ịzọ ndụ nwa, maka na ezigbo nwa. N'ebe anyị na-akpọkwa onye a na-akpọ si na onye abụ nwa Diana. Nwa Diana mụchara ọcha, nwa Diana na-abịa abịa, maka na ị na-ejekwa ikwu nne gị, ị na-achụkwa. Etu a ka ọ dị na mmụọ. Ịchọ ide ude ka ike mmụọ ka esi emekwa ihe dị na ngwuru. Gị na chi gị kwụrụ na-enye chi gị ihe, na-egburu chi gị, na-emesara aka, na-achụ àjà. Kpọkuo ndị ichie be nna gị, na-eme the same thing. Ngwuru be nna gị, ana ngwuru, na-eme the same thing. Na-akpọku ụmụ mmụọ dị be nna gị, mmụọ dị be nna gị, ijego je kụọ ya mbamba. Mmụọ dị be nna gị, ijego ihe gbuo ori ya anụ ka gị na-erikọ.
ka ọ baa gị n'ime. Ọ na ịmụrụ na mmadụ ga-egbuoru mmụọ anụ ị na mmụọ dị ka mmụọ akwụdori ya. The same thing na mmụọ dị be nne gị ije gị na mmụọ ikwu nne gị ijikọ ịmụrụ na mgbe nne gị na-abịa ije na mmụọ si be nna ya mgbe a na-atụfu nkwụ libation a na-agba nkwụ ya na-agba nkwụ ya na mbọsị ahụ na mmụọ dị be nna ya na-eso ya abịa ije dị ịmara imeta mmụọ ikwu nne gị na ọsọchụ nwata ọgba n'ikwu nne ya imeta mmụọ ikwu nne gị mma. Nwekwazi ụmụ mmụọ dị iche iche ka dịgasị na mba gị na ha ga-abụ. Ịmara etu o si abụ mmadụ mee nwee ndị enyi ọka nkụ asị na onye a na-abọsị ọ na-agba nkwụ na afụrụ ụzọ maọbụ na onwere ọgwụ onye na-azụ ahụike onwe ka esi wee jide ndị mmadụ chi ebe niile ndị bụ nwere onwe ha atụghị na mba ihe agha eme onye a amazọgide zọta. Etu a ka ọ dị na mmụọ na ịmara ihe na-eme na mmadụ na-eme na mmụọ. Iwe ọra mmụọ ndị gị na ha na-erikọ nwere ike ụmụ mmụọ dị na be gị nwekwa ike ụmụ mmụọ dị iche iche nye na gị na ndị dibịa ndị gị na ha ma na-alụkọ ọrụ ndị niile ha bụ ndị enyi gị. Onwe ihe na-achọ ime ha sị mba na ha ma na onye ihe eme na onye nke a bụ onye nke anyị na ọ na-achụpụ aja onye ahụ na mmadụ bụ odogwu onye ahụ na mmadụ na-eke ike. Ka mmakwara ofu atụ ọzọ dị ka m kwuru ana m alaika ihe ọmụmatụ. Ọ bụrụ na ịbụ onye na-abụghị na-alahụ ụla mgbe ụfọdụ ị na-afụ eke ama na onye Igbo ọ na ihe a na-agba eke na ị na-afụ eke na nlọ na eke na-ada abịakwute gị na nlọ ma ọ bụ na nkịta na-abịakwutekarị ya na nlọ nwanne gbaa afa o nwere ike ịbụ na o nwere mmụọ na-anaghị ihe. Yes, ọ saịn ha ji ejebe ịbịa gosi gị na o nwere mmụọ na-anaghị ihe ma ọ bụ na o nwere mmụọ na-agbago ụgwọ ma ọ bụ na o nwere na mmụọ atụghịrị gị na-atụrụ na arụsị mara ọ na-ebu ụzọ bịa na-egosi gị ihe ndị a eke na-afụ eke na nlọ ma ọ na-afụ nkịta na nlọ ma ọ na-achụ gị ọsọ. Ọ dị very important. Ma ọ bụ na o nwere mmụọ na-anaghị ihe ma ọ bụ na o nwere mmụọ chọrọ ka ị bịa mara ya ma ọ bụ na o nwere mmụọ chọrọ nwere mmụọ dị be nna gị chọrọ ka ị bịa ka gị na ya gwụrụ ka o wee nụ ọrụ gị ọgụ o wee nọnyere ka i wee bute ike. Ndị a na-ebute ike mmadụ 20 ha gbara aka ọ mmadụ ka ha ma ụzọ ha wee na-eghe. O nwere ụmụ mmụọ na-asụrụ ha ụzọ imezi n'aka gọm nwanne na-achụ àjà ka ụzọ ghelu. Ọgwụgwa na nọ n'obodo ahụ Naijiria na-agba mbọ nwanne bịa pịachaa onwe gị ịpịacha onwe gị chụpụ àjà ka mmụọ be nna gị na-agọrọ gị ụfọdụ ihe na-esi na nke onye akarịa. Ịdazi n'idetu maka ọ na-ekpecha mmụọ gị na-adị na be nna gị ịyọzie ịyọrọ ọ gazie ọnya ka nna chọrọ nkọwa n'ụbọchị taa. Uru ọ bara bụ mmadụ ịghọta mmụọ dị be nna ya wee mee ka gị na ha kwụrụ. Ọ maka na asị nọ igwe bụ ike. Ọ bụrụ na ụmụ mmụọ dị be nna gị kwudoro gị ihe a na-agara gị were were mana ọ bụrụ na ị haziri ụmụ ihe mmụọ dị be nna gị ị mara na ị ga na-ese n'elu. Ọhịa ụfọdụ ndị mmadụ amarọ n'ike ọdịnala Igbo ya na mmadụ esi ka o jee bute ike ọkọt ka nkọwara ihe dị iche. Taa bụrụ ụbọchị mma akọ maka dangers in occult training. Occult training bụ na ị chọrọ ka ị gbagote na spiritual hierarchy mana ị chọrọ ka ịkpa n'ala ka ịkpa n'ọfọ ka ị build entities of powers from the scratch ka ị nwee foundation gbanye mgbọrọgwụ. Onye na-eje eweta ike ọkọt nọ ka onye na-achọ ka ọlụ ụlọ mana ọ tọrọ ntọala ụlọ ya o nwere mgbe ikuku ya eku okwutu onye ahụ. Occult training bụ dịka onye na-achọ ka ọ jee mụta ka o jee bido gwube mmiri Naija example mana o ji life jacket o ji oxygen ihe eji egwu mmiri wee na-egwu mmiri mana ị napụsịa ya ụmụ ihe ndị a oxygen na life jacket oyi ịfụ na ọ mara egwu mmiri ọ dawuo na mmiri ka okwute mmiri erie ya. Stop exposing yourself to spiritual danger. Maka na ọ bụrụ na gị na ụmụ mmụọ dị be nna gị kwụ nwanne ife ahịa eme gị ọ bụrụ na mmadụ ga-atụọ gị na arụsị be nna gị ga-abịanye saị n'ụkọ ihe na-ede nje na-abịa ya onye ahụ n'igwe odogwu ma ọ jesi okwu mara ihe ihe eme ya. Mana ọ bụrụ na gị na ha dịrọ mma ahapụghị nwa ọgwụ ofeke etipịa gị
so mana ihe na-achịkọwa bụ na mana ọ bụrụ na ije were mee spiritual occultic training ahụ na-egwu mmiri with those life jacket, nwanne onye ka mara anya ihe gbata spiritual activities will harm you because the person knows how to punch that tube ije egwu mmiri, ma to stop those oxygen, ma to destroy the life jacket, then you get drowned. Mana ọ bụrụ na ị maka esi egwu mmiri nwanne, na-enwe onye na-egwu example n'inwe onye nwe ịjọ mara ka esi egwu mmiri for the bet nwanne ọ fịara ahụ mmiri erie gị. So mana ọ bụrụ na maka onye spiritual master mana iwu novice ihe gbasara igwu mmiri n'ọdụ to aids, that is ihe ndị enyegasịrị ka iji egwu dị afọ bọsọ ọnwụ na ọ chọrọ ịnwụrụ ọnwụrụ gị, ọ chọrọ ịgbawa ọgba ka nchi nwanne na. Mana ọ bụrụ na iji aka developụ ike ọdịnala Igbo, mana ike ọdịnala Igbo na ndị ejije na-atụ ha egwu, maka ike ọdịnala Igbo ịkpara na ana kpana ọfọ ana be nna gị. Kedu ihe wa ana ịmụ na ana bụ isi mmụọ, o nwere mmụọ ọbụla nọ eguzoro na ana ịkpọkuo ike enu kpọkuo ike ana wee kpa na ana wee kpa ndị mmụọ niile kwe mmụọ na ụfọdụ ihe ha amụọ gị na mmụọ dị be nna gị nwere ike isi mba na ihe anyị eme onye a ọdachi mara ịfọ ndị atụ na arụsị instead of arụsị igbu ha na then abịara vidio ha na-atụ ha na arụsị, then ha ji eme dị nifọ na arụsị egburu, mana ndị mmadụ akụwaga aka na arụsị egbu onye ịmara asị na mmadụ ka ibe na mmadụ bụ odogwu. Ọ maka ihe na ọ na-echukwa ụmụ mmụọ dị be nna ya wee sị mba na ihe anyị eme onye na onye nke anyị, kama kedu ihe a ga-eme ka eme udo ka udo chia. Ọgwa anyị ji nwere ihe afụ my WhatsApp nọmba, i were wee jụọ ma anyị jụfọ any inquiry, aga m enyere gị aka. My mission is actually to help people live better life. Then like our video, share our videos to your friends, then subscribe to our YouTube channel. Ya guys, here daalụkwanụ ka ọ maka melụ na anyị ụmụ Igbo makanụ ekene m.